Ọkọdị na-ekwukwa okwu ọkọdị na-ekwukwa okwu Iyodogwu idemmiri jigide ebube Igbo jigide ebube anyị sị ka anyị bịabeghị ka anyị jụtanaghị ụmụ ife ụfọdụ a anyị na-ekwu maka ya ọ dọkụmentrị anyị na-eme na African Magic Igbo channel. So ife anyị na-ekwu okwu ya today, number one bụ Igbo apprenticeship system a na-akpọ IAS. Ndị Harvard mere research maka ya, ha gacha ma alaba bịa mee market Onitsha mechaa research wee sị na this is the best. Nọ nke a bụ pọkọpị n'ihe gbasara ime ka mmadụ kwudosi ike, na-ayọkwa ka ndị Igbo kụzielie mba ụwa through the United Nations. Mana ị na-anya n'ụwa taa, ị na-anya na Igbo ụfọdụ na-eji anya isi na nwafe ama agbabọị, a na-afụzi ịgbabọị asị na ihe ọjọọ ma in the negative form. Mana ndị ụwa na-akụrụ Igbo aka na afụbeghị ụdị ya before. And ị na-anya ịfụ na ọya nwa bụ ife ji Igbo today na Igbo ji business set. Ka ihe nwere ike ikwu maka ya? Nke mbụ thank you. Chief Pharmacist Ezukwu IYIEROBA IDEMILI. I'm a pharmacist by profession. Okay. Over 25 years post-graduation. I'm a Obiora. IDEMILI served with the government of Anambra State. Okay. One of the cabinet members of Igbo Igbo. Okay. Igbo amaka dịka isi wee jụ ihe gbasara ndị Igbo ịgbabọị. Mụnwa mmasị na anyị todoro anyị pụtara ụwa fobia nna anyị ha gbakwuru bọị n'oge anyị na-eto. Anyị na-ama mgbe ọ na-abụ Christmas ruo ọsịkote gbara ọgụ ya Christmas. Anyị nwabụ ụmụazị mgbe ahụ anyị na-ajụ kedu nke bụ ọga. Ọ na-akọwala anyị na onye akpọrọ ya mgbe ọ pere mpe ọ na ọbịa wee too na-azụ ahịa na-enyere ya aka n'ahịa ọ nọchaa obidoro ya. Ama na m pere mpe mgbe ahụ mana ajụjụ m jụgasịrị because nna m bụ Chief gabata ezumezu n'ala ịdị ezumezu. Ọ na-akọwa na ịjụọ and ọnya bụ ebe ihe ndị Igbo na-atụfu ịnọkọwịta ụmụazị na-agwa ha eziokwu, na-agwa ha etu ha si bido n'ụzọ ha soro dị mma na nke ha sokwara adịrọ mma ha ya agwa gị ka ị malụ ọ ya bụ echi na-eme ya ka ịrapụ. Ọ bụrụ mgbe ahụ sịrị imebe enume ala eri na ego ọga gị na ọ bụrụ onye enyere mmadụ na-eme ka ọ bụrụ mmadụ. Ịbịa n'ihe ịgbabọị mgbe ahụ ụfọdụ na-anọcha aha ise aha isaa aha iri emechaa edu ọbụla a na-edokwa ụlọ ahụ ndị m fụrụ n'anya m because na nna m ụmụ gbanye odu n'anya m karịrị mmadụ 20 nke ya erukwa akpọ ndị be ha a na-esiri nri ọ ihe ọṅụ na mmadụ biriberi nọchaa aha ise aha iri wee topụta nwoke maka a na-akpọrọ ha n'ụmụazị. Nke ahụ gaa ndị na-ebidola ahịa
ndị gbapụtakwara ọga ha ndị mụ ihe ya na-asụkwa ahịa ahụ o nwee nsogbu ochekwukwa ọga ya maka na onye ya kpọrọ n'ụmụazị ijekwugodo nna gị enwere ike nna gị ha ga-azụ afịa mana ọ mara ihe dị na ya na ọ gaghị ahụ bụghị ụzọ wee zụbụ ya ihe ọ fụgasịrị mgbe nke ya ma etu o si mmadụ eji ya wee gaa ọfụma ka ọ ga-agwakwa gị na etu a esi mee esi etu a mee esi etu a mee ịgbagide ya iwe tolitekwa kpọlọbakwa ndị ọzọ ị bịa n'ala Igbo a na-ekwu ya ọ bụrụ sọ afịa bụ Igbo odibo dị n'ebe niile ihe dịka former vice president Alex Ekwemeleti iruo n'Oko ọnyanwa bido foundation wee kpọrọba ndị Oko wee jebe obodo Airpeace and o mere na onye jee ịgụsị akwụkwọ n'ụgbọ ọrụ ị na-ewetara n'inwere itinye na foundation ebe na-akpata ndị ọzọ kpata na ije ogo na ihe na-ejere obodo ebe na 70s and the 80s nọ na Ekwueme ujere ha a na-eme ya dịka ihe bụ ya ọ bụ ịkwa ka ọ bụ na mgbe ọbụla ha natara ejekwa fụ Ekwueme nna anyị na onye nwere ha ji wee mgbado so na ọ bụrụ sọ ndị na-azụ ahịa ka a na-agbakọ ya n'ala Igbo ịgbakọ ya ahụ ma ndị jere akwụkwọ dịka mụnwa azụrụ m ahịa agbara mbọ agụ m akwụkwọ ụcha primary school, secondary school, jee university, gụọ pharmacy mana dịka esi ekwu ịgba mbọ ọ na Igbo ọ dị Igbo nwunye n'ụwa niile maka na Ọnịcha ka a mụrụ m ịbịa na Ọnịcha mgbe ahụ na kịta 80% of ihe na Ọnịcha na-azụ afịa and ihe anyị mụtara na ya anyị nwebila Ọnịcha too na Ọnịcha bụ na ị na-ejegodo akwụkwọ ịbata ịpụta n'ilo ndị ị ga-afụ bụ ndị afịa a na-akpa nkata ị na-anụlụ ụmụazị m ihe ji emụta ihe kpata na ịbịa n'ala Igbo afa niile na-ewu ewu ijikwa esi fụnọ ndị biri Ọnịcha Aba ebe dị Nnewi ebe ndị ahịa nọ ụfọdụ ime ha mecha jee akwụkwọ mana they're still traders or business people ifu ebe ha na-eme biznes nene biznes ha ifu na ahịa ha na ihe niile ha na-eme na ha mere ha ọgbanite bụrụ ndị eji amatụ na Igbo niile na Nigeria Italy ịgụba ihe niile nọ ha ncha ma ude agbara ma chasọ n'ugwe ihe niile ha ncha niile ọ ndị biri n'ala Igbo zụọ ahịa gbagobe Lagos onye zụgide na Ọnịcha karịa ọgbago Lagos ọ na-ebu na-aga ihe kpatalụ eji asị na bọyị bụ a na-enedi anya ọ bụrụ inedi anya n'ụwa na-echenji main market Ọnịcha bụ the biggest market na Africa abụrụzi etu ọ dị mgbe main market igwe ejecha ọgwụ enwere plaza enwere shopping complex ihe niile a na-akwụsị and ọ pụọ na shopping complex ahịa banye na shopping complex ọ bụzi corporate business a na-emekwa ndị mmadụ employ onye ahụ emere employ bụkwa mgbe ka ọ na-agba maka na nwa bụ ya kpọrọ na 12 years ada akwụghị ụgwọ bụ eziokwu mana ego ha eji wee du ya na ọdụ ka na-emeri esemis ụgwọ ọnwụ ya o ruo 7 years ewere ya wee duo ya then nri a na-eri na nke ọgụ ya bụkwa part of ego ya so ifu na ihe niile abụ ofu ihe nọ nghọta ka ya ghọtara mana ihe na-agba ndị be anyị ndị ka na-azụ ahịa mụ na si enezi n'anya ịgba nwa bọyị na ọdịchipa inwe staff na-enwere ihe ọzọ gbanyere na ya karịa ịkwụ ụgwọ salari na inene ndị kpọrọ ọrụ ndị Igbo kpọrọ ọrụ ma onye Igbo ma onye Yoruba ma onye Hausa ebe ọsọ ya bụrụ onye ọlụgụ dị iche ị na-akwụ ụgwọ ụbọchị ọrụ juolu ode akwụkwọ pụọ mana nwa bọyị ịzụgị onye we ka nna ụwata ụwa ịnọchagodu na ama ndị nwere ndị gbalụ nna m odibo nna m anọrọzi ya mana ha ka na-abịa
Christmas ruo ma enwe ihe a na-eme ha bịakwa ha eburu ihe ijukwa ndị so ha ha sị na ha na-ejebe ọga ha bịa nọrọzi mana o siri ike ịfụ onye ịkpọlụ n'ọrụ iwe n'ọrụ rụchaa pụọ ahụ ise ahụ iri enweghị na-eme ọbịa kpọrọ ndị mmadụ si na ọ na-eje na nke ọgụ ya ọ na-esi ike wee na-akwado wee na-ekwu na ịgba odibo bụ ezigbo ihe na ihe a na-amụta na ya bụrụ ihe a na-amụta na ụlọ akwụkwọ na anyị nwa agbara odibo na nke anyị mụtalụ n'akụkụ maka na anyị bi n'etiti ndị afịa na Ọnịcha o nyere aka nnukwu mụnwa in particular na oge anyị gụchara university pụta onye ọbụla na-achọ ọrụ even mgbe anyị nọ skuul na university emechie akwụkwọ ma agba strike maka etu ahụ si wee too n'Ọnịcha adị m eje ebe m na-eje achọ air condition adị m eje n'ime ahịa ka m na-abanye ebe m na-agụ famasi nwa ohere Idumota ka m na-eje maka na m nọ Lagos nwa Idumota adị m afụ etu esi azụ ahịa ọgwụ ahụ na nke anyị na-agụ n'ụlọ akwụkwọ nwere ya agwaghị etu esi ebu katọn na etu esi adaba katọn na etu esi ele ihe gbasara ọgwụ ka ị na-agụ mana ebe gbasara ahịa dịzị na ya bụ ihe eje were aka gị ma ọ bụ na ihe ị chọrọ ime gbaba mbọ dị na ya o wee nyere m aka wee pụta my company bụ 25 years now m bidoro iji Pharm Healthcare Limited nwere onye na-eme ego na-agwa ndị mmadụ dịkwa ka ihe bọyị ahụ na nwatakịrị gbara bọyị mgbe ọ na-etolite na bọyị ọ malụgo ndị ahịa ndị ọgụ ụfọdụ abụrụ ọgụ ya fụ ya ka ọ na-agba mbọ ọ bido nke o jekwuru ha na-enyekwa aka o nwere ndị ya pụta ọga ha manye ha ego ọ bụrụ na ọga ha chọrọ iduhe ụlọ na na-enwere ike mgbe o ji na-ruo oge nke ya ọ bụrụ na ihe aganahụ n'ọgụ ya na ihe adịghịzi mana ndị otu ya na ha nọ na ofu line mana nwatakịrị ya na-agba mbọ na ezigbo mmadụ na agwa ya dị mma ha jekwuru ya ha na-akaba arụ nye ha ihe dịka nna m ochie bụ igirigi ibeneme ama m ndị onye jiara aka mgbe ahụ mgbe ikwu na ibe anyị gbakwutere ya ọsọ na ha gbachara odibo na ọ gaghị enwezi ego na ọ bụrụ na ọ gaghị achọrọ idu ha ha gbakwuchie mana maka na ọ ma na ha na-eme ọfụma mgbe ha nọ n'aka ọga ha ama m ndị onye chara ego ha obido ahịa ndị mmadụ ka ha pụta ata o nwere ndị mmadụ na-ejekwa ahịa eji afụ ya kene ya maka ihe o mere 20-30 years ago so ọ dị etu a ka o si richa na mba dị iche iche ebe niile so na ihe anyị na-ekwu bụ ndị Igbo anyị afụzina ya na odibo adịghị ewuzi o nwere ihe dị n'odibo ọ bụrụ sọsọ ịzụ ahịa ịkwụba mmadụ bụ nya bụ ihe kasị mkpa maka na ọgaranya na eko bụ ndị na-agụ ofu osisi adịghị eme ọfịa ọ inwe mba niile na-abịanụ ekezie ya ifu na ụfọdụ na nnukwu ọgaranya ahụ bifo rutie ụmụazị ọ zụrụ egbogo mba ahụ ọnya bụ na ọgaranya nọ n'obi wesi na etu a ka ọ ga n'ọnụ daalụ nne IYIEROBA IDEMILI odogwu Igbo ji ụdị ebube onye a na-achụ efi na-akpọ nwere ife ọ na-eme ihe akwụrụ ma ọ na oji ọgbụli efi anya ji achọ ka anyị n'onu gị n'okwu a dị ezigbo mkpa ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ dịka ị na-eje ma Idumota maka ife na ha akọwa bụ na ịgụrụ pharmacy na n'ụlọ akwụkwọ bịakwa na Idumota and ebe ndị ọzọ a na-azụ ahịa ọgwụ mụkwa ya practical that means na ị nwere advantage over ndị gụrụ ya sọsọ n'akwụkwọ kedu ihe ndị ga-asị iji nghọta aha na experience ndị ahụ nwere mgbe ahụ wee mepụta nwere ihe dị iche na ndị otu gụrụ so na university na ngwa sokwala ndị ahịa wee banye n'ime the pharmacy business ka ihe ndị mepụta gasịrị tụrụ ihe dị iche erika ịgụ akwụkwọ dị mma nke anyị gụtara n'ụlọ akwụkwọ nyere aka n'anya ka iji wee na-aza pharmacist maka anyị ga-enye gị asambodo iwe nwee ike
iregister m company gị ọ bụrụ a corporate company NAFDAC ma Pharmacy Council of Nigeria mana ịbanye na professional anyị origa enwere na alụ n'ụlọ ọgwụ nwere ndị na-alụ na factory nwere ndị na-eme importation nwere ndị na-eme manufacturing nwere ndị na-ele wholesale nwere ndị na-ele retail ọ ịmadụ nke ị chọrọ mana ịbanye na ilezi ele ebe ahụ ka experience ma ihe mụtara mana na ndị gbara odibo ebe ahụ ka ọ dị mkpa ịgụcha pharmacy wee si na-ebe ịbịa ụlọ ọgwụ na imehi ya ọ ya agalago mana ọ bụ ha nke ka ịgbawa igwe ụmụazị ya ndị ị na-ekwu na ha jere akwụkwọ o nwere ebe ha si wee nka gị na etu isi nọrọ n'ụlọ mahadum 5 years 6 years wee gụọ pharmacy mgbe ị na-agụ pharmacy ha nọ n'ime ahịa na-emekwa ka ha na-eme so ịpụta ịma mma ha elu na ịchọọ ka ọ gaa ọ ịpụta ịbanyere ha onye ka m ji mgbe ahụ enwe ohere ana m eje mụ na ha na-anọ ọ ịbanye n'ime ahịa iwe malụ ụdị ahịa a na-ele nnukwu iwe malụ etu esi eri ya wee malụkwuzie ndị ya bụ kọstọma gị malụ ndị na-achọ na ịgụchara akwụkwọ meghe famasi na Abuja ma na Lagos ma na Ọnịcha onye sogote na-abịachụta gị na streeti mana ọ bụrụ na ị nwere ohere ịdị na-aba n'ime ahịa ebe ahụ ka ndị niile Naijiria niile na-abịa azụ ọgwụ niile ma ndị Nigeria ma ndị Benin Republic neighboring countries na-abịa mana Idumota ma na Ọnịcha ebe ahụ ka m si wee bido wee regista ọgwụ izi anyị ji wee bido na BG Pharma wee zụbu ya wee ruo kịta. Kedu afọ ọgwụ ahụ? Kịta ọgwụ anyị nwere buziri ibu ọgwụ anyị ruo na 40 anyị registara BG Pharma is a known pharmaceutical company in Nigeria. Okay. And I now supply all the federal teaching hospitals in Nigeria. Okay. I now supply all the federal medical centers in Nigeria. Okay. I will the whole states, 36 states and the FCT. Okay. I now medical reps. Okay. I will office in Lagos, one Abuja. Then I back I will office. Yeah. Ihe a na-ekwu onwere onye nyere m ego ntị wee bido ndụmọdụ m na-agwa ndị mmadụ ma ndị na-eso anyị ma ndị batakwa mahadum mgbe anyị na-apụta anụ ha bịakwa ma ndị Igbo ịbịakwa ịdụ ha ọdụ gwa ha etu isi bido na ọ bụrụ ego na ya amagodo ihe ị na-eme mgbe na-ewere ohere a wee na-asị ndị nna ha enwere ego ịmarụ n'oge na kọmpetishọn ka ị na-eje eruo onwe gị ụka gbakọ onwe gị ọnụ were ụkpụrụ chepụta iche na ka anyị si bido na enwe ndị nna ha ji ego ndị jikwu ego ahụ anyị ma wee ka ha mma n'ụbụrụ anyị weta nke anyị ha wee weta ego ha unu ewe bido iweta nke gị na ihe na-adị mma bụ mmadụ ije nzukọ ọtụ ihe ọnụ ọ nụrụ ihe egwu onweghị uru ọ bara ọ ya enwe ka ị na-eweta ị nwere ego iwe eji ụkwụ onye m n'ụwa na-aga onye nwere ego ama mechi ihe niile ọ mmadụ ya eme ya mana ndị Igbo bịaziri kịta ebube ego ụzọ ana onye m nsogbu anyị nwere ego abụrụ ya bụ ihe niile ego dị mkpa ego dị mkpa ọ dị ka ndị sisi onye ahụ na-eje chụba akwụkwọ ego ọ dị mkpa n'ebe niile mana ọ bụghị ya bụ mbụ nke mbụ m ịkwụ aka gị ọtọ na-amam oge m na-ebidocha biznes ọfụ ka o nwere ka o si gbajuo dọlụ mgbe kpọkwuru Chief Onyudo bụzi Royal Majesty Igbo Ogidi tata na Kano wee jekwuru ya gbachaa ya ogbugha oge wee je m ego onye m abụrụ maka na ọ bụrụ ya mụta m mana ọ maka na ọma karakta m mmadụ ma ya erie m nwere ya wee mechaa ihe m mere wechighekwara ya ọ sị m emechaa na mụ jide etu a ka esi ya bụ ihe izu kwuru na mbụ na ezigbo agwa
ga-enye gị ihe niile ị chọrọ n'ụwa. Dịka m kwuru, nna m enwere nnukwu ego mana agụrụ anyị mana first 1 million naira mmadụ nye m n'ụwa abụrụ nna m nke o ji abụ onye ala onye isi nyere nye bụ akwa eke n'otu late maka na mụ na nwa ya dị mma nwoke like ya m oge m pụtachara university nye bụ onye isi nye 1 million naira m ji wee zụọ ahịa izizi nzụcha ya wechigharịa tupu oge mụ na ya kwuru o wee nọba mana wee sị m ma ya nwekwa ego na nọ na ndị onye na-ahafụ ha anya na nke a na oge mụ na ya kwuru eru ha na mgbe weta ya n'oge eru ọ na-adịrị mma ọfọ dị mkpa mana ndị be anyị na-amụ ya ọfọ okenye gị ọlụgụ karịrị ego niile mmadụ enye gị n'ụwa onye dịkwuzie Lucky bụrụ okenye gbara aka ya ọtọ ọgụ ọfọ ole ọnya kasị mkpa n'ụwa mana ndị be anyị ọ dịka nna anyị dịka mgbe nchiri ọzọ o nwere ebe anyị chiri ọzọ na ụmụnna anyị o nwere onye eji m na-ekwu okwu ichi ọzọ mana maka na ama mkpa ọ dị ịbụ onye eze saa ile ikwu ole nna m chiri ọzọ chie ihe niile a na-echi echi n'anya anyị ma ndị o chiri tupu amụ anyị mgbe si na m ga-esoro ụkpụrụ ahụ ekwurie mụ na gị na-ekwu ekwuchi okwu ọ dịka esi kwuo ọnya bụ isi iche. Ngwa ịgwọrọzi anyị aha ụfọdụ ọgwụ ndị anyị nwegasịrị irejista go. Ịbịa na ihe gbasara ọgwụ na pharmaceuticals ọgwụ erika mana ịbịa na ọgwụ anyị niile ị gara afụ ya BG ịbịa na anti-malaria maka ịba anyị nwere BG malụ ma nke ụmụazị bụ suspension ma tablet nke okenye bụ tablet. Ịbịa na antibiotics anyị nwere BG nat anyị nwere BG clav anyị nwere BG self injection ceftriaxone ọtụtụ n'ime ha anyị nwere azithromycin anyị nwere tablet ya enwe suspension ya. Ịbịa na analgesic ọgwụ arụ mgbu anyị nwekwara ya na anti-malaria anyị nwere injection ya bụ BG artemether. Antibiotics anyị nwere BG fluconazole. So ọgwụ erika kịta bụ 2024 ya anyị nwere 47 products registered with NAFDAC. IYIEROBA odogwu Igbo ji ụdị ebube daalụ hinne. Ihe ọzọ m chọrọ ịjụkwa gị bụ ịnọfụ na biznes na-enwe ebe 47 products pharmaceutical products. Etu ọga ka ọ dị ọtụtụ ndị anyị na-anụ afa ha mgbe enu ma ndị Oliver ji egwu egwu ma ndị Ọsadebe ji egwu egwu Ekene dị Chukwufa Izuchukwufa ọtụtụ ndị dị iche iche mana tata ịchọzi aha eme afụzi ha na business world maka ụmụ ha tekizili over ihe niile ahụ sapụkwa etu ha si wee nwụ. Wee na-asị kedu ihe ị na-eche enwere ike ime ka etu a ndị ọcha si eme nke ha na tata a na-anụ maka Ford na-anụ maka Rockefeller and every other big names family businesses mana abịa na ala Igbo dịka ndị be anyị amabeghị etu esi echikwaba ụdị ihe ahụ. Kedu ihe ị nwere ikwu maka ya ka ndụmọdụ ị ga-adụ ka ihe ị na-eme maka nke gị ka ọ ga-abụ na ịnọsị apụwa na BG Pharm ga-adịkwa ka ha si na mmadụ apụrụ. Ịbịa na ndị na-azụ afịa onye ọbụla chọrọ kịta ndị Igbo ndị jere akwụkwọ ụdị mbọ ha na-agba ka ụmụ ha jee akwụkwọ ndị jere akwụkwọ a na-agbadi ya maka ha afụgo nke bụ eziokwu na akwụkwọ dị mkpa o mezie onye ọbụla na-esi ọnwụ ka nwa eje mahadum. Ịma na ụfọdụ ahịa ha na biznes ha ebulitebara nnukwu nwa ejesie mahadum obodo ya emeghị ego and kịta anyị nọ na global world nwa nwere ike ọma
chọzi ime ụdị biznes ahụ mana ebe anyị nwere nsogbu dịka Igbo ndị nnukwu mmadụ niile ahụ anyị nụchara afa ha nwechaa nnukwu biznes emechaa achọ ha afọ ozi ha biznes mechie ebe a ka m nwere nsogbu ndị Igbo anyị ga-amụta ọ bụrụ sọ m ga-abụ eze anya bụ nsogbu anyị nwere o nwere ihe ịkpachara ka iricha imegide izugide ahịa megide biznes o nwere ebe ọ ga-eruo ndị Igbo amabere ya ịga ihe ndị oyibo na-akpọ PLC. Yes. PLC bụ ile shares kpọbata ndị mmadụ esoro nwere ya esoro nwere ya nwa gị chọgodu echi nwee interest na ọ chọrọ ịbanye na biznes ya ị ka nwere share na the business ọ bịa control ebe nke gị biznes ahụ wee na-aga ịgụọ ndị na ịgbara afa ihe ha ji wee nam na ha lero shares ha bụrụ PLC ịbụrụ PLC ịbụzie supervision ka ị na-eme biznes a na-agala onwe ya mana ka mkpasịgharịsie ọnya bụ ihe gburu ndị be anyị ụfọdụ agatabago dịka Airpeace transport bidoro mepee bụrụ champion na transport na ha ka na-agba kịta ịna smajas na onye bidoro ihe chifu na-ejika dị ndụ ezigbo enyi nwoke mana ọ kaba arụ mee ya kpọbata ndị mmadụ achọ ya fụrụ ya tata ABC ka anyị na-eme ihe ọ na-eme nke ọzọ bụrụ na ndị Igbo anyị ụfọdụ mebe oyibo ha emekarịa ndị oyibo achụpụsị ụmụazị dịka m kwuru n'izizi nna mgbe abada ka ọ zụrụ mgbe anyị pere mpe emechie akwụkwọ mgbe anyị nọ Sunday school ị na-ejegodo holidays ị ga-ejebe market 2 weeks ije na shop ị nọrọ na-afụ etu esi ebe akwa na-afụ etu esi eboke akwa na-afụ etu esi anata ego wee fụkwana etu esi ihe ọ na-agba ya mgbe ahụ bịa fụrụ ebe esi akpata ego ahụ eji azụrụ so ihe ọbụla ụmụazị na-etolite n'afọ ihe ama ọ dapụ hapụ n'obi mana ndị be anyị bụ akpata ego edebe ụmụazị n'ụlọ ma ọfisi ya ma shọpụ ya ụmụ ya nwere ike ha mara ebe ọ dị wee tosie wee banye university adị nwa gaba na Sunday school banye university ọ na-esisikwa ike ibe ndị ya maka na onwe n'okwu aka ya na mahadum bụ 18 years ka eji abịa adị nwarụ 18 years abụrụ adult ịgbazi ya bịa ọ gwaghị na nwere ndị otu ya nwere ihe ebe nwa nwere ihe eme ya ada na akwụkwọ ndị mmadụ ọ ịkpọdebe ha nso ọ bụ ihe onye orimirifu nkwụ ya ka ọ na-eri ọ bụghị ọnọkọta ọmakabata ọ ga na-abịa nso ọnya bụ iguru mmadụ ọ gwara ndị ọgaranya ọzọ mmasị tiri ụmụ ha jichekwara mahadum jee ma na London mee masters mechaa nata ya na ha nọ mana Igbo anyị na-afụba mmadụ ebe ọzọ ndị Igbo anyị nwere nsogbu na nwa a na-afụgide nwa arụ n'ọsọ ya dị a na-afụ ya sị nwa nwatakịrị jelu mahadum pụta wee bụrụ graduate abụrụzi nwata ọ na-alụgodo na nke gị dobe ya na salari ndị grade ya nọ ihe bi na be gị na ndị ọcha bụ Igbo 16 years agbaghị ije chọrọ ụlọ ịchọrọ ụlọ aha bụ ịdị independent ịnọọla onwe gị ị mara ka esi akwụ ụgwọ mmiri mara ka esi akwụ ụgwọ akwụkwọ ihe dị na-abịa experience ya eji wee bido onwe gị asị mmadụ mana ndị be anyị na-eme ya ọ kwụrụ na ụlọ ya na ụlọ dị mana ọ bụrụ ihe ụmụazị chọrọ ọ bụrụ ndị nwa na anyị nwa ama m aka o nyere anyị na anyị pụrụ apụ bido n'oge from time na anyị graduate dị nwerozi anyị bidozi be nna anyị wee malụ o nyere anyị ka nnukwu ọnya ka na-ekwu daalụchi nne ịgbọrọ ife uneri IYIEROBA IDEMILI odogwu Igbo ji ụdị ebube ihe ọzọ m na-ajụkwa bụ ụmụaka ya na-asụ Igbo UNESCO kwulie na statistically na 50 years na-abịa n'iru na-enwere ike na ama afụzi ndị na-asụ Igbo anyị na-ekwu anya afụ etu ọ dị kịta na generation anyị ọgba anyị apụa
ụmụaka nke na-agwazi ọ na-asị my mama side bụ Igbo na ha amaghịzi asụ Igbo. Enwere ihe nwere ikwu maka ya ka ihe a ga-eme ya bụ ife maka na ndị be anyị bịara fụ ịsụ oyibo ka asị na ya bụ the highest form of mmadụ ịdị intelligent. Eti is ebe a na-eti words automatically onye Igbo afụgo ịmaghị ihe mana enwere education nwee eduka uche. So kedu ihe nwere ike ikwu maka ya maka ana m afụ ndị China ya asụsụ English a anaghị egbutọkọ mana yet ndị be anyị na-eso ha na-atụgharị ha ugwu na-eso ha na-eme biznes mana ọ bụrụzi na saịdị anyị ahụbụ onye ahụ asị echekwa nnọọ ihe mezirinụ na nne na nna onye lụzi ọ na-asụrụ nwa ya oyibo ma ọ bụ broken ma ọ bụ ezigbo oyibo. Ke ndụmọdụ ị ga-enye ka e wee mara etu a ga-esi sụkwanya bụ abana ka ọ ghọọ nni ji. Ihe mere bụ na audition app nke mbụ bụ na ndị Igbo ị na-anya etu obodo Naijiria dị ndị Igbo ebirozi n'ụlọ ụfọdụ bi Lagos, ụfọdụ bi Kano, ụfọdụ bi Ugwu Hausa, ụfọdụ bi Abuja and iru ebe ahụ ebe ha bịara n'Igbo dịka Naijiria si dị nke abụrụ ofu nke Igbo abụrụ ndị bi ebi ka nọnụ n'ala Igbo. Mụnwache na ndị na-achị anyị bụ ndị gọvanọ anyị nwere nnukwu ọrụ n'ihe gbasara ya n'isi mkpuo n'uche m na mbụrụ gọvanọ Anambra steeti dịka nsi bụrụ onye Anambra m ga-enye special incentive to teachers and scholarship to anybody chọrọ ịgụ Igbo education ọmankwụ ụgwọ akwụkwọ steeti ga-azụ ya maka na nsogbu enwere bụ na ma ndị nkụzi enwere na ụlọ akwụkwọ dị iche iche na primary school ma Sunday school ịsụ Igbo nwa na-enyekwu ha nsogbu maka na ha jere university ọrụ adịrọ ha bịa kụzibe nkụzi mana ịsụpụta ndị jelu nwee etu esi akụzi Igbo na mahadum pụta ha wee rie nne ha kụziere ụlọ akwụkwọ ebe ha nọ ebe ha bi ama ya so onye nkụzi ọ gbọganata ụmụazị na-eme lesin ọ na-ekwukwu ihe Igbo ahụ. Ị bịa na enwere m ndị seti m bicha Ọnịcha ụfọdụ sef ụmụ ha na-asụ Igbo na-ajụ ụfọdụ asịghị na ụmụ nwaanyị ekwetere m maka na etu ụbọchị si dị ọ nne na-anọkarị n'ụlọ otu ụmụaka ejiri kpọọ ya mother tongue. Yes, so nyanwa mana ndị nne ahụ ejebekwa n'akwụkwọ ha jezie mahadum ha na-asụsụ oyibo abịa n'ụlọ a na-asụ oyibo n'ụlọ ebe a ka nsogbu si dị. Wee sị na o nwere ihe mebi inu nwere onye a na-atụ ụta mana onye a ga-atagasị ụta bụ nne na nna ịsụbara ụmụazị Igbo n'ụlọ ọ bụgo na a na-asụ Igbo n'ụlọ akwụkwọ ha ga na-asụ Igbo maka eji m onwe mmalụ na ada nwaanyị na nwa nwoke oge ha na-eto n'anya fụ na ha da-asụ Igbo na ha da-anụkwu wee jee gote slate Satọde ọbụla mụ na ha nọ na nnọbe m bifo anyị rie nri ụtụtụ anyị eme Igbo 1 hour megide ada nwaanyị bido n'ụba ha na-abụ n'ụba megide sụba etu esi kụzie and ihe ọzọkwa bụ na etu obodo si wee dị Igbo a na-asụ asụ ncheta anyị nwa bili Ọnịcha mgbe a na-enwe August break anyị na-anata village n'ọya ọnwa na-abụ o nwere ndị si Lagos kpọlọtakwa ụmụ ha na-asụ Igbo mgbe ahụ mana oge ahụ grandmother sị m ya mgbede etu akpọkọ anyị ma ndị si Lagos a na-asụ Igbo emegide ya ha na ọya ọnwa na-abụ anyị fụ asụsụ Igbo maka nnukwu mama ya na-asụsụ Igbo nke ịghọta ha ejụọ a na-akọwara gị emegide ebutekwa bọọdụ weta chọkụ kụziwe nke ahụ abụghị n'ụlọ akwụkwọ nọ n'ụlọ emegide ya eji ịgba bọọlụ onye ọrụ na-asụ Igbo ọ bụrụ ụmụ nwaanyị ji ịkpọ ọga na-aka na-asụ njọ na-asụ Igbo iwe mụtaba ya ọnyanwa ndị nne na nna nwere ọrụ gọọmenti nwere nke ha ọ bụrụ na ha na-abụ kpọọ ya mkpa o nwere ihe mebiri nụ
okay emecha change I got to for there and they have here I carry for 5 years within 5 years they focus on it I get what here o nwere ndị si na ewele vernacular ma ọ bụ ewele Igbo wee kuzielu nwa ha ịsụ asụsụ ka ha na-etonite na ọ ya haziri ha ahụ ịmụta oyibo mana enwekwala research scientific research emele dị authentic na nwatakịrị na-etonite ji mother tongue ya ma ọ bụ asụsụ ya wee mee foundation ịsụ asụsụ na aka dị good na grammar na ịsụ English ịsụ oyibo ke ikwetala ke school of thought ịnọ na n'ihe na these two ideas onye kwuru ya enwetara ya nke bụ eziokwu na a na-amalụ mmadụ ụlọ wee pụọ ilu ihe dịka anyị nwegụrụ akwụkwọ n'ala Igbo agụrụ m primary school na secondary school na Ọnịcha enwere onye klaasị m mma a na-asụ Igbo mgbe anyị na-agụ ọnụ na akwụkwọ ka anyị mụtara oyibo ọ bụghị n'ụlọ na akwụkwọ mana advantage dị na ya bụ na ịmalụ ya mother tongue mgbe ị na-eto ịbazi ịmụ oyibo ịkpọ ya mkpa anya bata na ndị be anyị kakwu ndị ọcha ma asụ oyibo erika ndị ọcha na-asụ ya asụ mana idobezi akwụkwọ ka ha dee ya ifu na ndị be anyị ka ha ede oyibo n'ebe niile dị n'ụwa niile maka na anyị kpọrọ ya mkpa ha nweghị asụsụ ọzọ ha na-amụ na oyibo bụ asụsụ ha mana anyị nwa amụọ n'Igbo mara ya were ya mara ihe ijezie ịsụ oyibo ịmụ oyibo itinye uchu na ya mụọ ya ma ịdị ya ede ma ịsụ ya asụ ka a ghara ịmụ ya amụ o meghị ịgba mbọ ndị ọcha na-agba mgbe ihe eji gbacha mgbe ahụ ịka ha na-asụ ya ka ha na-ede ya ede so na onye na-akwu na akụzielu nwatakịrị asụsụ ya oyibo afịa ya arụ asị ka ọ na-asụ ya mara ihe ọ na-ekwu daalụ hinne odogwu idemmili ji ụdị ebube Igbo ji ụdị ebube ị na-agba ife ewu na-eri another thing bụ ikwere na Igbo afụghị onwe ha n'anya kwe na ndị Igbo kpọrọ onwe ha asị anụgo ya ndị mmadụ na-ekwu ya mana ọ bụrụ eziokwu ihe njisi na ọ bụrụ eziokwu bụ na ị na-anya n'ala Igbo na olden days wee ruo taa emesie enumanụ nwere obodo dịka Igbo ọ so n'ala Igbo ka m na-afụ ejego m ebe niile nwere ebe m ejebe na Naịjirịa wee na-afụ ọbụgodu idozi obodo n'ọsọ ndị Igbo ka mmadụ ya abụ tacha ahụbata ego o were na ruo bie were ego etebekọrịta gọọmenti alụghọ gbapụbe mmiri ịbịa n'ala Igbo ndị na-ekwu ya nsị ha na-enwelụ ihe ịrịba ama gasị ka na-eme wee ruo tata nọ n'ala Igbo ka ọ yaba na-agba Krismas ịnụ na onye a na-eke rice onye a na-eke nke a na onye a bụ ụmụnna efi na onye efu ha n'anya ka ị na-akpụnye efi ndị efu ha n'anya ka ị na-eke osikapa ịfụnanya ahụ and a na-emebu ya emegbu ndị na-eme eji wee mụta ọfụna ọdịnaba anyị ije ebe ọzọ ọ dịrị ya agbara m ebe a na-ekwu ịfụnanya ihe gbasara biznes na politics from the one or nature of that line of trade or business a ga-akọ ọnụ kpọọ iyi gwuo ihe dị iche iche mana emechaa ọ gafee onye ọbụla agabakwa so ọ bụ ya ka mmadụ ji ekwu na Igbo afụrụ nwa ha n'anya onye pụta akwatuo ya ọ bụrụ eziokwu mmadụ na-ama n'ofu ebe nwere ebe ọ dị n'ụwa niile a na-enwe ọnya ga-eji nwee multiple parties in terms of politics ịbịakwa n'ahịa ya ga-eji nwee multiple types of business n'ahịa niile enwere ndị na-azụ nke a nwee ndị na-azụ nke a ịbịakwa na nke ahụ ị na-azụ ọ bụrụ sọrọ nọ na ya onye onye na-agba mbọ so ọ bụghị maka ndị Igbo ijekwa ma ndị ọcha iruo Coca-Cola na Pepsi ka na-anụ wee ruo taa ominu na ndị ọcha bụrụ ndị ọcha nwunye ọ bụ ndị Igbo nwe Coca-Cola ominu na ha fụrụ nwa ha n'anya so ọ iruo anyị ewepụ
mana ibudataruo ya ịchọrọ na ịma na ndị Igbo afụrụ onwe ha n'anya ijebe n'obodo iruo n'obodo na ụmụnna efu ka esi anọkọ na-ekwu ebe a ga-eji mana ndị Igbo fụrụ onwe ha n'anya ọ dịkwa ka ịgbabọ ya na-ekwu ọ bụrụ ndị Igbo na-akpọrọ ndị Igbo ọ bụ na afụrụ n'anya nwere onye eme ya so si akụzi na ndị Igbo afụrụ onwe ha n'anya na afụrụ na ofu onye mejọrọ abụrụ na oru emejọgo IYIEROBA odogwu ka ebu na-agba ife ewu na-eri finally ihe a na-akụrịkọ na obodo dị iche iche ụfọdụ si na ndị Igbo n'ọha na-eme onwe ha na-eje arụ ebe gọọmenti eme ha approve ụfọdụ si ọ bụrụ na arụ na ebe gọọmenti eme ha approve na ụlọ dị mkpa ụlọ dị ụkọ emeni approve n'aka eji amak good ka eji amak bad emezie ya ọ bụrụkwa ebe ahụ ebi kama ije kurikọbịa bụ ụfọdụ on a very short notice ka ihe nwere ikwu maka ya ma ndị gọọmenti na-akụrikọ ya ma ndị na-alụ alụ nke a na-akụrikọ nke bụ eziokwu na mụ na ndị mmadụ ekwugo ihe gbasara ya wee sị ha na Igbo ga-amụta edobe iwu mmadụ esoro iwu etu esi dobe ya ọ bụrụ na ijere akwụkwọ ma na ịmara ịkpata ego ịchọrọ ijere akwụkwọ akụwalị gị ọfụma mụnwa amago m prọpati one agụgoro m ihe izi mma ajụrụ kere akwụkwọ nwere ebe a ka ihe ebidogo na ọ bụghị ego one na ọkara akwụkwọ nwere ịmalụ nke ịmara ifu na mụnwa jere akwụkwọ ngụlụ abụrụ line m maka na agreement enwere m lọya inwegodo ejenti abụrụ lọya oge ahụ ị na-agbala ọsọ ya abụ lọya ọnya ka mma mgbe a gụtụrụ ụlọ gị ọ lọya gị ya jee chọpụta jee ihe dị na ya nweta akwụkwọ mmadụ na akwụkwọ enyere gị ọ bụ nke ezigbo ya ka ọ bụ nke ajụ ya tupu ikwuwe ekwu ịrụ ụlọ mgbe na-asị ndị be anyị ha nwee ndidi ihe atụrụ nsogbu alala egwu na onye alụrụ na onye alụrụ a na-arụzi ọ bụ ha ka esi eme onweghị ebe ọ dị ije ọ dị ka mana Abuja na ọ bụkwa n'ụsọ na Lagos soro udo bụ gọvanọ Anambra steeti anyị na-akụtụkwa n'ụlọ ọ bụ ha sọ ndị Yoruba na-akụtu na ndị Hausa a na-akụtukwu na Anambra ndị agha na-akụtu nke esi eweta akwụkwọ onwere akwụkwọ oji ọ iwu oyibo tiri ka obodo wee dị mma ịrapụ ya onye ọbụla alụkasịbụ na etu o si wee su ya o nwere mgbe o ya eruo ndị nwana nwe ya gba ọsọ n'obodo ahụ na ihe afụzi ebe ịnatara ikuku most of the things a na-emekwa bụ ọdịmma o nwere ndị oyibo na-akpọ environmental assessment hazard assessment ebe ụfọdụ aha ndị be anyị rụrụ ụlọ mana Lagos bụ ụzọ mmiri iruo n'Okpoko efu ihe prọfesọ Soludo gọvanọ Anambra steeti na ndị mmadụ na-eje eme na-abụrụ na nnukwu mmadụ anakọta awalụ ebe mmiri na-aga wara ya kọnkriti were emerụ warehouse mmiri pụtazi ya ọ gaba ebe ọzọ ọ na-ebu ndị mmadụ enwere ihe gbasara ha ọkụzie ya ọ bịazie nnenecha ya ndị injinia bịa chekie ya asị ya weta akwụkwọ nwere akwụkwọ akụtuo ya onye ọ na-eti ajụọ na ahasị ha ndị niile akụturu ụlọ ha na Lagos ma Abuja kedu ndị ji akwụkwọ dịka nke ị na-ekwu gọọmenti adaa iwu ụlọ dị ụkọ bụ eziokwu mụ nwakwutere na nke ahụ ọ bụrụ na ebe a ga-eme ndịnwu eme ndị ya kama ọ bụrụ iwu adaa ha kwụọ ya n'ụgwọ ego a ha kwuru ewere wee rụọ chanel mmiri wee hapụ ụlọ na ọ bụrụ na ebe arụrụ ya nwere ihe ọ na-emebi mana ọ bụrụ nke arụchiri ụzọ ma ọ rụchie mmiri ruo na Fege ma ọ dabụ ma some place o nwere ebe mmiri na-aga mgbe anyị pere mpe iru ebe a nkịta 4 story building ya echizi gọvanọ cheti ya jekutuo ya itibe mba onye ndị Igbo saa anya na mmiri mgbe ebe ọ bụla ị chọrọ ịgo ala ịkaba arụ jụọ kele akwụkwọ ya kedu building approval a na-enyekwa onwe ndị rugbola ebe ahụ ijegbuo ha na ọ bụrụ ndị Igbo nwoke doo na nchọrọ ịgo ana dị etu ala nchọ iru na ebe a kedu ka esi enweta approval ya ọjụja idu anya nwa nwere ọ sịgụ na o nwere isi ogosi gị nke ya ịkpọ lọya ego ihe akwụ lọya ide akwụ Igbo na-abụ
igoli ya anaghị dị nwa akwụkwọ ofu mgbe n'ụwa gị niile. Yes. Ọ bụghị ya ka ihe na-agbara ọsọ ijezie iwere maka 200,000 na 1 million ya akwụlọ ya ijezie ego a na-arụ ụlọ wọtụ 100 million echizi akụtuo ya ibebe na-egbu oge. So advice m na-enye ndị be anyị onye ọbụla na-ego a na obodo ọsọ gị nọrọ obodo ọsọ gị nọrọ ka barụ jekwuo oyibo dịchọ na akwụkwọ a na-elesi gị kwụ ọtọ inwetazi ana ịchọkwa ịrụ ụlọ ijebe for approval inweta approval ịrụba ụlọ o nwere ya agbaghị aka. IYIEROBA odogwu ka ịbụ enwere ihe ọzọkwa gbatara n'uche a na-ekwu maka ya ruo ụlọ ikwurufu na nwere ihe na Lagos nwee na Abuja onwe nke iwenatala n'Igbo ka onwe ndị na ha ekwu maka ya na-asị inwe ihe ọbụla inwere n'obodo dị iche iche na mba ndị ọzọ ka mgbe ụfọdụ narị asị ya bụrụ ya headquarter ya dị n'ala Igbo na-asị na-akụruo n'okwu ebe o si ka ihe kwuru maka akụrụ na ka ihe na-eme maka ya. Akụrụ na abụrụkwanụ taa dịka m gbalụ mmadụ n'Ọka na akụrụ na adịbụkwanu even before Biafra war batara ndị Igbo ji arụ ụlọ na ọ bụrụ taa ka ndị Igbo bara ụlọ na be ha n'obodo ha o so na akụrụ ụlọ. Nke ọzọ bụrụ ibunatazi ahịa ma biznes ma ọfịs na steeti Igbo n'ala Igbo ọ dị mkpa ọ dị ezigbo mkpa gbanyekwuo ihe na-eme na obodo anyị bụ Naịjirịa. Ndị Igbo ebe ọbụla anyị nọ enwere ebe a na-atajila anyị anya a na-ataji ndị Igbo anya some part bụkwa anyị masịrị eme ya anyị ga-ewenata aka n'ọnụ anyị na ịma mbebe mmadụ chụpụ ya na-enyere ego ịnọlụ abụziri ya chụpụ ndị nwe obodo. Wee sị na idozie ebe gị mmadụ ama nke ọgọrụ n'ilo ihe ndị Igbo ji enwe nsogbu na Lagos ma Abuja ma ebe niile bụ eruo asịghị nababonu inecha anyị si na bụ na adịghị mma ị na-edikwa na anọ ihe ọbụla emere gị na ikwelu nke a bụrụ ofu mana otego nwere onye ọchịchị batago ekwuru ọnụ maka akụrụ ụnụ like mụ na nwanne nwoke bụ Dr. Paul n'Amerika medical doctor ọ na 2010 ka anyị lụrụ the biggest diagnosis center na Anambra State na Side General Hospital na Ọnịcha ọ ka na-arụ ọrụ wee ruo taa ọ ihe akụrụ na maka na ọ bụrụ sọsọ ego ihe enweta mana ihe ndị bụ na-enwere na-enwekwu access to it. Ịbịa kịta ndị Igbo nwere ihe niile ebe niile mana ịchọọ ya kịta na Anambra kịta ifu na ọ dị ha mana ebe ọ dị na Lagos ma Abuja bụrụ ndị Igbo nwe ya wee sị na n'ọmaka mana ndị gọọmenti anyị ga-enye aka a na-ekwu n'ọnụ mana a na-emezuchi ya. Ịbịa na ihe gbasara ana igwe ana na Lagos ma igo na Abuja inweta si of o a na-egbu oge ka nke Anambra ka ndị ọda Igbo land ị na-achụgharị onye a na-achụgharị onye ebe ahụ ka ndị na-achị anyị ga-etinye anya ọda abụ ekwuo n'ọnụ maka ama m oge nna nrụ na NAFDAC anyị na late Professor Akunyere a na-erejista pure water etinye m na Kano wee gwa ha na onye isi anyị ama mpụta na telivishọn na-ekwu na irejista pure water 3 months mmadụ abịa ebe a na-erejista pure water 1 year 2 years nwetara nọmba na mekwodo na nke ahụ wee dee memo ndelu wee dejere onye isi Professor Akunyere o wee mee acknowledge that time wee straighten all things ọ dị isi na onye na-eme biznes amarapụ ihe ọ na-eme everyday o jee
uno gọọmenti general na ọ bụrụ ka esi eme so na-aka n'ikwu aka ebe akwa aka nri ọ bụrụ ịpụtara na onyinyo na-agwa ndị mmadụ bunata ihe na anyị mana insekuriti dị onye gọvanọ anyị na-agba mbọ na nwere ike amara ihe anyị eme ya mana tupu insekuriti ya adị ndị mmadụ anatabago na-alụ amara na nwere ebe họteelụ dị alụrụ ọfụ the last 10 years na Anambra steeti inene na-arapụgori Ọka bụ kapital amaghịzi m obodo n'ihi eje ka ghara ịfụ họteelụ alụ n'obodo ahụ ịgbakọ ya ịfụ na Anambra steeti nwere the highest number of hotels na ala Igbo niile onye bụ part of akụrụ ụlọ mana ihe ọzọ nna akwụkwọ ha bụ na ndị be anyị ọ bụrụ sọ họteelụ ihe niile na-erika nọ gọọmenti ime ka e nwee enabling environment a ga-eji because na nwere ihe na-ajụ ha wee ruo taa kedu ebe bụ industrial site Anambra steeti sisi m na-eto o nwere ebe mma na asịghị na Nnewi iruo Nnewi industrial na-akụbe mmadụ ọ bụrụ ya ọ nke a prọfesọ Soludo si na wepụtara na Orumba side wee na-ayọ ya rụbụ ya na ije obodo niile anyị nwa na-eje obodo azụgasị ahịa iruo n'India na gọọmenti kpochaa ana ha edozisie ya weta ọkụ weta mmiri rụọ ụzọ a na-adịzi alụgo ịchọzi ịrụ ebe ị na-eme manufacturing ebe ịkwụ ụgwọ a na-erụọ factory mmiri adịgo ọkụ adịgo mana ọ bụrụ nke ebe a ịgbapụ mmiri ihe eji aka gbapụ mmiri ihe eji aka go generator weta ọkụ ihe eji aka weta security ihe eji aka ịgbakọcha ya ịfụ na ọ bụzi biznes na ọma mkpezi mee n'onye bata na ndị bidoro ebido na ana ndị na-achị anyị ga-eme nke ha ya eme wee sị anyị nataba ndị Igbo nwere ada ayọ mmadụ biko ndị Igbo dị ready even before now ndị Igbo na-achọrọ ịnata nwee ihe na be ha daalụ nne odogwu ka ị bụ from ihe na-akpala onwezi advice ndụmọdụ ị ga-enye ndị Igbo generally ndụmọdụ m ga-enye bụ na dịka ihe i kwuru na ndị Igbo afụrụ onwe ha n'anya ndị mmadụ na-ekwu o nwere ihe m fụrụ na ọkwọ Airpeace airline jebe London nya for the first time as a private airline wee n'anya ka m na-enene ya wee fụ prọfesọ Obiora Okonkwo chairman of United Airlines ha na-abụ ndị Anambra ọkwọ business ka ha na-eme ọ na-enwe aṅụrị na-eto nwanne ya na nwanne ya na-eme ọfụma o ji agbaba ya mgba na nwaanyị ọ eji wee bụ ya ọnya bụ na ndị Igbo fụrụ onwe ha n'anya plen ahụ feni na Lagos wee jebe London Obiora Okonkwo nọ n'ime ya wee kwado nwanne anyị nwoke Bana na Onyema anyị wee na-ayọkwụzi ya na ọ ga-enyere anyị aka na asịrị onye nwe ya gbuo na agbara nke bụ na arụchalụ gọvanọ Obianọ lụrụ anyị airport obi bụla anyị si anyị nwere ọ rụchazi airport ndị be anyị nwere plen na-ada na ya mana nsogbu dị na ya bụ na ịgba plenu Airpeace ka ịda na Anambra ọ bụrụ n'enu ọjị ịgbazi Asaba dị na akụ nke anyị ope mpe n'ego ị na-ajụzi o nwere ihe ndị Igbo mere iche nwere ndị Anambra mere iche si gwa ya ekwukwu na mma agwụ ya ebe ọ bụ na m fụrụ mma agwụ ya ya butuola anyị ya ka o kwe mee ka o wee bụrụ contribution ya idevelop Anambra ọ ya bụ anyị pụtara aba mba anyị na-agbasi mba ike na nwanne anyị nwere line na onye nna ya nọ n'igwe ahụ eji ọkụ mmụọ ndewo daalụ nne IYIEROBA IDEMILI odogwu ka ebu ịgbọrọ ife ewu na-eri my people wahala dey man wey dey with him woman for inside him room I no fit perform like man na quarrel e dey find o if you wan perform like the real man wey you be but we get better tori for you make you enter any pharmacy for your area go arrange yourself with BG Mega Power you no dey worry for body na leaf dem take do am o anytime you use am your body go wake up kakaraka e dey bring happiness for man and woman o. BG Mega Power stimulates blood flow, enhances sexual performance, increases sex drive, and promotes healthy sperm count. Manufactured with 100% herbs, no side effects. Available at pharmacists nationwide.